for you. My pen and can with design. Why of Charafancha? Daddy Bo measure Fancha never. In where breast cancer. I name Mama Akoko one. My people, unbelievable. Wonder shall never end. Oh, hey, hey. It don't happen again. They don't settle, my people. Hey, no be small matter. Oh, my people, make una carry una joko. Take sit down. Oh, come watch this one. No, only my ear no fit hear this one. Only my eye no fit watch this one. Finish. Oh, as I dey talk to na now, Mathias, hey, hey, don't go advertise Akpati Ozu. No be small something. Oh, wetin e talk for inside this video, my people, I was choctolized. The thing shock me. No be small matter. Make una hear wetin Mathias talk. I go leave una mona for hear everything for the horse's mouth. Wetin e talk for inside this video. This one so e loud. Make una regade. And by the alone. I watch ya in a meba na ekwe kwa na eme. Anyị na-ebe na-ele akpati ozu tata. Anyị na-eme vidio n'isi ụmụ atụrụ Jizọs. Ndị pastor riri na Nigeria. Last time agwa m unu si unu. Ebe ọ na America, na every village na USA nwere over 200 hospitals and over 2,000 ambulances. Ebe ọ na every village today na Malaysia nwere over 100 hospitals and over 2,000 ambulances. The same thing in London, the same thing in Italy, the same thing in France, the same thing in Spain, the same thing in Dublin, the same thing in Germany. Mana onye Igbo enwere hospital na village ya. Ndị by the alone. Watch ihe anyị na-eme ba na-ekwe ekwa na-eme. Anyị na-ebe na-ele akpati ozu tata. Anyị na-eme vidio n'isi ụmụ atụrụ Jizọs. Ndị pastor riri na Nigeria. Last time agwa m unu si unu. Ebe ọ na America, na every village na USA nwere over 200 hospitals and over 2,000 ambulances. Ebe ọ na every village today na Malaysia nwere over 100 hospitals and over 2,000 ambulances. The same thing in London, the same thing in Italy, the same thing in France, the same thing in Spain, the same thing in Dublin, the same thing in Germany. Mana onye Igbo enwere hospital na village ya wee na-ekpuchizi obodo ya n'ọbara Jizọs. Agwa na obodo ọbụla enwere ụlọ ọgwụ nwere ọbara Jizọs ga na-anwụ ọnwụ ihere, ọnwụ ike. Na ebe ọ na ndị be anyị achọghị ịtụgharị uche ka anyị mara ka anyị ga-esi dozibe be anyị. Ndị ahụ ndị pastọ kpọchiri ntị na ndị reverend fada kpọchiri ntị. Na agwa mụnụ bụ ndị otu mụnụ unu ga-eje bido ahịa akpati ozu. Nke a one of shop nwanne anyị nwoke. Nwanne anyị nwoke bụ Yohan Funeral. Na-eni ebe a. Nwanne anyị ebidogo ahịa akpati ozu and ọ na-aga nke ọma. So anyị chọrọ unu nwa Jizọs na-eche ka Jizọs gwọọ ya na-achọrọ ije ụlọ ọgwụ ka unu bịa na-atụnyere nwanne anyị nwoke mgbe unu ya ahụ for size nke amaka nke ya dị mma for especially na ụmụ nwaanyị eriri eri Chiamaka, Chinenye, Onyinye, Ngozi, Ifi, Eukeria, nke ya efiti gị nke ya efiti gị ụmụ nwoke anyị ndị eriri eri ndị a chọrọ ka eticha gị ka ị bụrụ odogwu. Aka na-agwọ ya mo bịa, aka na-agwọ ya bịa. Onye China na-arụ MRI machine ba pịa gị na opik every single something nọ n'ime gị. Onye ọcha alapụlụ gị ịgụrụ Jizọs egwu na-agwọ ya wee lụọ scan ọ ga-abịa wee nene nwaanyị dị ime amalụ maọbụ ime nwoke ka ọ bụ ime nwaanyị ka ọ dị. Anyị afụrụ ihe na aza miracle. Ihe anyị fụrụ aza miracle bụ inwe olive oil anyị ji esi nri n'obodo oyibo. So nke a maka ụmụ nwoke anyị ndị eriri ndị afọ bia eriri eri ihe ama bụ n'aha Jizọs amen, n'aha Jizọs amen. Ebe nke a efe iti ndị amụma na-ebu mere gịnị mara ha ama efuru ya owe ama ọ ya dịrị gị na mma. Ihe na-azụ na eke, na-azụ n'oye, na-azụ n'afọ, na-azụ na nkwọ. Maka na ndị eriri erika nke a kịta nke a efe itikwa ụmụ agbọghọbịa na-anụbeghị di ete na-ekwu na-achọrọ ije ụlọ ọgwụ iyi arụ isi na ọnkụlụ gị mee gị ihe na-eme gị mana your father amaghị eme mmadụ ọya mana ọnkụlụ gị mazi eme mmadụ ọya. Enwere test anyị na-eje na Ibadan na Ọbayasa na-akpọ angiography test. Ihe eji eme test agịda 580,000. Unu nwa na-epigharị piom na-ekpere mmadụ one n'ime anyị ga-enwe ụdọ ọya detect nwụọ ya. Mmadụ na-eji ego ije search lab.
ọ na-ewute m na Naịjirịa onye jesi ụlọọgwụ pata ọsị na ya jere ụlọọgwụ na onwere ihe afụrụ ihe nwere fasiliti. Enwe nwanne anyị na-eme comedy na London a na-akpọ MC Akọnuche. O jee London bewa akwa a medical practitioner ka ọ bụ si na onwere ọya na-egbu ndị be at the age of 60 and adọya dị over 60% of Nigerians na-alụ mana enwere the machine eji diagnose the sickness na Nigeria. Ihe ndị Reverend Father na pastor na-emeela anyị na n'Igbo bụ ị na-apụ anyị gogo private jet rụọ parish na-agwa anyị n'ụwa na-emebi arụ ya aha ha jee London jee treat onwe fa gị nwa na-achọbara isi n'okwu asaa pụta achọrọ m ịgwa gị na ụmụ Chineke bidogo egwenye biznes ka anyị na-egwu agwa nsị gị junction ọ bụla ịpụta jee kpọsa akpati ozu dị o nwere ya na-agaghị agịta na n'Igbo ka akpati ozu biko na ndị be anyị da anụ ihe village ọ bụla enwere ụlọ ọgwụ ga na-eproduce ndị aka akpa na-eproduce kidnapper na-eproduce kwa ọnwụ ike eziokwu ka asị eziokwu nụ na nke amaka nke afọ ndị nke a butegoro ike nke abụfọ ndị a butegoro ike alụ ya gị jikwa ego kama ihe eji ụlọ ọgwụ isi na ọbụrụ ihe ụlọ ọgwụ na ọbụrụ ihe ụlọ ọgwụ na-ekwe ya ebe a ọ ga-efe iti gị ịmapụta gị ike apịachago gị bụrụ odogwu ime na onye China lụ pantị iyi n'ụkwado ekwu okwu ife oyi slippers na-aga so oya funeral Yohan nwa Chineke ndị nna nna anyị sịrị onye na mgbochi ọya ga gịnị ọgwụgwọ ma ọgwụ eziokwu mana ndị be anyị ụfọdụ ndị isi religion bịazi were ndị be anyị na-egwu egwu onye afọ ya toro eto o jere osika na sị na ihe mere eme ohe a na ime mmadụ afọ eto eto mba ime kechakara aka mmadụ mba dadi ga-eme ya mba dadi ga-emenu gị ya mmadụ mba ihe ọ bụ scam wuo ya scam ihe ọ bụ gịnị scam ihe ọ bụ gịnị scam ihe na-eme afọ ndị be anyị eto eto bụ ọya onye nwere ike nwee stomach tumor fibroid or no nwere kidney problem or liver problem yote na-ekwu other sickness na-egbu ndị mmadụ so advice ihe eji ya akụziri ụmụnna anyị bụ ha jewe ụlọọgwụ ma ha ya alụ wee na-asị ndị nọ na Owerri axis nwanne anyị nwoke ebe ọ nọ bụ na anọ m n'ọgbakọ Ọkwụ Junction Uguta Road nwanne anyị nọ n'ọgbakọ Ọkwụ Junction n'Owerri Uguta Road ọgbakọ Ọkwụ Junction n'Owerri Uguta Road so kedu afa gị again aha m ewu Ugochukwu but ihe eji mara aha biznes m ewu Yohan Funeral ịbata n'ọgbakọ ọwa onye ama ama irue n'ọgbakọ Junction mee ka ị na-eje Ejemekuru Road ị ga-ahụ ebe a na-akpọ New Gateway Mortuary iju onye a na-akpọ Yohan a na-achọ ya achọ o nwere different kinds of ambulance ọ na-eji arụ ọrụ amakwana ya ama ịpụta n'ọgbakọ jụ ajụjụ a ga-ebe ọkada a ga-ebute gị ijiri moto a ga-adarete gị na shọpụ m so biko ụmụnne m ndị eriri eri na-achọrọ ịnụrụ eziokwu fili na ọnwụ ike ka ha mma bịa na-atụnyere nwanne anyị ụmụnne anyị kwana ndị nụrụgoro eziokwu a anyị amalụgo na mba anyị na-agba bụ eziokwu anyị nụrụ anyị ka anyị ka nke onye ya alụjuo n'ọgwụ onwekwana nwanne anyị nwere ọya karịrị anyị triti anyị ma na ọ bụrụ ihe emere eme kama na anyị nwere the system to treat it enwekwa gosiri bido gị ịbịa tụnye elu nwanne anyị nwoke na nwanne anyị na-eme ọfụma okwu na-eme ọfụma ngwa kpọọ fon nọmba gị 070-611-79211 080-2455-7616 ụmụ atụrụ Jizọs ọkwụ na anụ ya ihe m ji agwarị gị ya bụ na ọ bụrụ na ị chọrọ ije ụlọọgwụ na ị na-eme ekpere ka ọya gị na dị redi na anyị emepego ọfịs saịdị a na nwanne anyị nwoke bụ Yohan Funeral ọ nukwute ifụrụ ha nwere ọmarịcha ambulansị even sef mgbe ahụ ebunubelogonu dị moto ajụ ụlọọgwụ mana anyị ebuzi gị n'ozu wee na anyị so onye ya alụ ya jee ebe ụlọọgwụ na mgbochi ya ka gịnị ọgwụgwụ ya isiri kwene nna gị ma nne gị nka bịa ebe ha efere ya mepee na nke a nwee design nwaanyị ọfụchara fancha dadi Igbo mechara fancha n'ebe a inwe breast cancer ihe na-eme mere mama akụkọ nwanne ije scan agwa na mass no 2 point something gịnị nwa ahụ ndị dọkịta ma sizes anaghị na size cancer gị na ọgbadatago na lungs ihe ọzọ breast cancer ya eme gị bụ otuo gị something na-abụ otozie gị something na-abụ enwe ike bee dara esi ụtọ agbawa ya jee wepụta dị tin nọ na-abụ mana the virus adịgo n'ọbara na spread ọ gbadatara ya na lungs gị ọkụchie anya ọnọgide ọza gị ofe aka aza ọ bụrụ ihe aka mere ihe a na-akpọ ya bụ gịnị
kansa. Obodo oyibo niile ndị ọcha nwere kansa women forum ebe gọọmenti na-eme gịnị eneru ha anya mana enwe kansa na bọs nọ ihe mere eme ị na-afụ ya nke a amaka a na-emepekwu nke a emepekwu ya ka afụ ya ọfụma efere nke amaka ijeze mite Jizọs na mbara igwe anyị ga-ana anyị ga-ana anyị ga-ana anyị ga-ana ụmụ Jizọs ga-ana n'igwe anyị ga-ana. Onye ọcha wetara gị n'igwe 160 something years ago after ka o gburu nne na nna gị for 400 years. Ndị niile ndị ọcha gburu during slavery ebee ka ha na-azị ha nakwara eluigwe nwa ka ha nara ọkụ mmụọ. Onye isi ojii tete n'ụla mbọ niile nna gba ka ọ dịrị gị na mma. Enweghị Jizọs na-agwọ ọya, onwekwana alụ nsị ndị nna nna anyị gwara anyị na-agwọ ọya. Ihe ndị nna nna anyị ji agwọ anyị ọya bụ mgbọrọgwụ na gịnị mkpa akwụkwọ. Ihe ụwa niile eji agwọ ọya ruo taa bụ mgbọrọgwụ na gịnị mkpa akwụkwọ, which is medication. Anyị wee na-asị ka ọ dịrị nwoke na mma dịrị nwaanyị na onye ọbụla nụrụ eziokwu. Onye anụ ọkwa n'eziokwu somebody nọ na US nọrọ Europe, onye nọ na Nigeria na-enwere ọkụ a na-aza ya ọdadi GO, ị na-akpị ya my papa. Onye bi na Nigeria nwere sekuriti, nwere ọkụ, nwere ụzọ, nwere pọmpụ mmiri, o nwere ambulance, mana ị na-ebe ị nwere emergency nọmba, ị na-ebe gọọmenti na-akwụ ụmụ gịnị n'ụgwọ, nkịta gị ya arụ ịkpa ambulance abịa bụrụ nkịta, busi gị ya arụ national ambulance abịa. So tata anyị nọ na Yoham Funeral si na ọkụkọ ntị ike na-anụ ihe na ite ofe. Anyị nwere a lot of sizes ebe a. Ụnụ bịa na-atụnyere nwanne anyị. Nwanne anyị daalụ daalụ daalụ.